Ndewo. Do you know that saying ụtụtụ ọma as good morning, ehihie ọma as good afternoon, and abalị ọma as good evening is wrong as an Igbo? Ụtụtụ ọma, ehihie ọma, and abalị ọma are not the right way of greeting by Igbos. It is just direct translation of good morning, good afternoon, good evening. Today, I will be teaching you the right way to greet in Igbo language as an Igbo. Stay tuned. Please subscribe. Igbo's morning greeting is Ị bọọla chi. Ị bọọla chi. That is asking you if you have wake up. You can also say Ị saala chi. Ị saala chi, or Ị tetala. Ị tetela. Another greeting can also be Ị rahụkwara ọfụma. Ị rahụkwara ọfụma. When someone tell you any of this, your reply should be abọọla m chi. Asaala m chi. Etetela m ọfụma. Arahụrụ m ọfụma. Afternoon greeting is very simple. Ndewo. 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 You can also greet someone in the afternoon based on what they are doing. For instance, if someone is coming back from market, you can greet the person by saying Ị lọtala. Ị lọtala, maọbụ Ị zụkwara ọfụma. Ị zụkwara ọfụma. They are all afternoon greeting by Igbos. Ekele abalị bụ Ka chi fo. That is good night. Ka chi fo. Ka chi fo, maọbụ rahụ ọfụma. Rahụ ọfụma. Ka chi bọọ. Ka chi bọọ. As you can see, having tell someone rahụ ọfụma, the greeting in the morning will automatically be Ị rahụkwara ọfụma. That is trying to know if the person slept well. Having known all this today, please stop saying ụtụtụ ọma, ehihie ọma, or abalị ọma as an Igbo. Daalụ maka ige ntị. I am still your favorite teacher, Igbo teacher Nkem. Please, if you are coming across this channel for the first time, please kindly subscribe, comment, like, and share. Thank you. Nọdụ ọfụma, ka emesịa, ka ọ dị n'oge ọzọ.